Hey, umiku ayeyeye o. Kakure kuneme o. Kakure kuneme. Kakure kuneme o. Oji sina huso. Umboro na gije. Kakure kuneme o. Mwabele na bweze. Kakure kuneme o. Kakure kuneme. Hey! Okokoko. Yokokoko. Oh, yokokoko. Kakure kuneme. Kakure kuneme. Wanye na ludi. Ubo bwele. Okakure kuneme. Wanye na dime. Obenye na bweze o. Inechoya. Ashihonene. Inetukwe Chineke ahụ. Ọ bụ ọnatarachi. Ọ mbụrụpụta ụwa. Anaghị ekpeta ya n'ekpere, anaghị akpọta ya n'ọgwụ. O si na chi na-adị mma. Ọ chi na-eme eze. Ọ ya jiji nye ji mma. Onye ọ wanyere ya ga-eri. Ọ wanyere anyị oke amụma. It's our time of celebration. Yes, sir. We are in a prophetic time. Kakure kuneme o. Kakure kuneme o. Iyokokoko. Iyokokoko. Ugwu Igbo goribenu. Ugwu Igbo goribenu. Achi anya ebilele o. Iyokokoko. Mkpọrọ na gije. Mkpọrọ na bọsọ. Onye isi na ahụ ụzọ. Nwaogbenye abụrụ eze o. Nwaogbenye abụrụ eze. Kakure kuneme o. Iyokokoko. Ugwu Igbo goribe o. Musa yo goribe no. Kakure kuneme. Okwu ya bụ e na amen. Adịghị eme ya mgbagha o. Okwu amụma bụkwa na okwu Chukwu o. Okwu Chukwu kwuru site n'ọnụ onye amụma ya o. Nwanne nọ na-ememe. Elijah kpọchiri mmiri ozuzo for 3.5 years. Ọ bịara na mmezu o. Ebuka Obi bute amụma si gịnị ga-abịa Zion. Bịa were ọnụ gị kọpụta amụma bụrụ n'isi gị bịara na mmezu. Iwu bụ na ị ga-abịarịrị n'ihi na ọ wụkwa amụma o. Ihe dere na-etewo ya o. Ihe kara n'aka nọ ya o. Chukwu kwuru na Ebuka Obi ga-ebu amụma site n'afọ nne ya o. Ndị na-arụ ụka bịara bịa kwere n'ihi na-ebu amụma. Ndị na-achọ nwa bịara bịa kwere. Ndị na-achọ ego ya bịara bịa kwere. Ndị na-achọ admission bịara bịa kwere. Ndị na-achọ visa bịara bịa kwere. Ọbịa nke na-achọ ọbịa nke na-achọ nwunye bịara bịa kwere. Ndị na-achọ akụnụba bịara bịa kwere. Ndị na-achọ promotion bịara bịa kwere. Ndị na-achọ nwere onwe bịara bịa kwere. Ndị na-achọ open door Ebuka Obi ga-adị o. Ebuka Obi ga-adị o. Asị na Ebuka Obi ga-adị o. Ebuka Obi ga-adị o. Onye nọ na mkpọrọ. Amụma ka anyị na-ebu. Nwa ogbenye na-anụ olu. Amụma ka m na-ebu. Amụma ka eji mụọ m. Amụma ka m ga-ebu. Nwa ogbenye na-anụ olu. Amụma ka ejiri mụọ m. Mmụọ abanyere m anya. Amụma abanyere m anya o. Mmụọ abanyere m anya. Ike nke Elisha na. Ike nke Elisha o. Onye amụma Elisha o. Eyiri m uwe Elisha o. Eyiri m uwe Elisha o. Eyiri m uwe Ezikiel o. Uwe nke Amos o. Uwe nke Jeremaya o. Eyiri m uwe Harahube. Ana m ebu amụma o. Nke kwuru ekwu na-eme o. Ka kwuru ekwu na-eme o. Ka kwuru ekwu na-eme o. Mkpọrọ na gije. Ka kwuru ekwu na-eme. Onye ọ bụla ekwu okwu o. Ka kwuru ekwu na-eme. Nwaanyị na-alụ di. Ka kwuru ekwu na-eme. Nwaanyị a gara adị ime o. Ka kwuru ekwu na-eme. Ndị nọ na mkpọrọ apụtala nụ. Ka kwuru ekwu na-eme. Hey! Anyị na-ekele Jizọs anyị. Ome mgbe o jiri dike. Echeta obi esie m ike. O bulitewo ogbenye elu. Adịghị n'ije gị ije agaghị aga. Ọ dịbara gbogbo ewiche ewiche. Atụpụ ala hụ nwa anyị. Ofu onye gara be mmụọ tụrụ ugolọta. O mere mbọsị ọka abụ. Ụkwa achị na akọ na-agba.
na-esi ike. Atakata agba. Olori mkpụrụ ọdụm n'ọnụ. Mmụọ n'onwe ya. The fourth man in fire, the lion of the tribe of Judah, impossibility specialist, the Lamb of God that takes away the sins of the world, the lion of the tribe of Judah, the summum polum and summum punti, the King of Kings and the Lord of Lords, the Alpha and the Omega. Okay, mmụọ. Let somebody celebrate Jesus. Somebody make a joyful noise unto the Lord. Hey, Erimo sendele mama shaka talababa kete. Erimo mama seke tu dele mama seke tu dele mama shaka kete. Ine choy. Hey, kakure kune meno. Kakure kune meno. Iyo kakoko. Ubi bogori meno. Kakure kune meno. Wani sina husa. Kakure kune meno. Wala na giteno. Kakure kune meno. Wanya kanadi meno. Kakure kune meno. Chawa. Hey! Barule kano cheru. Unu febere ya kano. Barule kano cheru. Biko febere ya kano. Kakure kune meno. Iyo kakoko. Onye na-arụ ụka. Amara na. Ịbịa na Zion hụ ka o si eme. Ụta ka ọ dị. Ọ na-eme live. Ọ na-eziokwu. Ebu amụma onye nọ na kpọ na UK apụta, nke nọ na Switzerland apụta, ụmụ nwaanyị aga na-ekuru nwa. Onye na-arụ dị ụka? Onye sị na Chineke a na-ekwuzi okwu? The era of prophecy has now passed. We are in an era of prophecy. We are in a time of prophecy. This is the prophetic time. This is the prophetic time. Nobody can stop the prophecy. The prophecy is a spiritual thing. For before I gave you life, I've selected you to be a prophet to the nation. And we prophesy. Anybody listen to this song. May something positive happen in your life. Amen. I prophesy. And I receive it. Under the prophetic anointing. I hear you, sir. No more shall you lack. Amen. Under the prophetic anointing. No more shall you cry. Amen. Under the prophetic anointing. I receive it. May the Lord catapult your life to where you are to the next level. Amen. Your life will move from glory to glory. Amen. From anointing to anointing. Amen. From favor to favor. Amen. From today, your silent days are over. Amen. From this moment, your life will turn around for good. Amen. No more shall you be put to shame. Amen. We are in a prophetic time. Yes, sir. The dry bone is rising again. Talk to me, And sir. I can hear the word of God. Ezekiel prophesy. Let the dry bones hear the word of God. Are you dried up? Receive life now. Amen. Is your family dried up? Let your family receive life. Amen. Is your business dried up? Let that business receive